Ndị be anyị, ekene m ụnụ. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m ụnụ ma kene ihe na-emere ụnụ ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Maazị Ọhakwe na-agwa ndị Alaukwu okwu wee sị ha, ndị be anyị kwezuonụ, ha etie ya. O wee kwuru okwu na-aga wee sị na ikwikwii hụchara ahụ wee jụọ ụmụ ya kedu otu ya dị. Ụmụ ya wee sị ya na ọ bụ ugbu a ka njọ ya bidoro rịwa ibe ya elu. Ụmụnne m, ụkpana na-elena n'ọkụ sị na ọ bụ mmanụ ka ọ na-aha, mana ọ maghị na ọ bụ mmụọ ka ọ na-ala. O nwere ụdịrị ihe na-abụ ọ na-eme, ndị mmadụ a na-ajụ ma okenye anọkwa n'ụlọ mgbe ụmụaka pịchara akụ na-agba udele chee na udele bụ anụ oriri. O doro m anya nke ọma na ihe ndị ahụ Eze Ụzọmezie kwuru pịọbara onye ọbụla nọ ebe a na ntị. Ụmụnne m, anya mmiri juru m anya n'ihi na ihe a ndị be anyị na-eme egbuoro obodo anyị a tọgbọ. Anyị bụ ndị okenye chara isi awọ anọrọla ala were anya okenye ji ahụ ihe danyere na mmiri wee mara na ndị arụrụ ala nọ n'etiti anyị nọ n'etiti anyị emeela aha Alaukwu ọ na-esi ka nkapị. Ụnụ chọkwara ka anyị si na be anyị chefuo ihe ọjọọ a niile na-akpagharị ka ọ bụ ha nwe obodo. Mmadụ niile nọ ebe ahụ were oke olu tie anyị chọrọ, anyị chọrọ n'ihi na anaghị ajụ oke ma ọ na-erikwa azụ. Ihe ahụ ọ na ihe ahụ ọ na-ekwu mere ka nnukwu ụjọ jide ha niile maka ọ dịghị onye maara ma ọ bụ ya ka ọ bụ ikwu ya ma ọ bụ ibe ya ka agwa ọjọọ ndị a omekome a na-eme na a na-ekwu maka ha ga-erute ọzọ ma ọ bụrụ na ejighị ugbu a kwọọ ya bụ mmiri. Ọhakwe mechara kwurukwa okwu na-aga n'ihu wee sị ha, unu niile ekweela otu olu kwekọrịta n'ezie na unu chọrọ ịchụ ihe ọjọọ ọsọ ụkwụ eru ala n'Alaukwu. Naanị ihe m chọrọ ka anyị na-eme ugbu a bụ onye ọbụla hụrụ onye ọbụla n'ime anyị na-eme ihe ọjọọ, ya were ọsọ gaa kọọrọ Eze Ụzọmezie ma ọ bụ otu onye n'ime ndị ndụmọdụ ya. Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Ụbọchị nta ka anyị chụọ n'owere nchi. Ndewo, ka o mesịa.